Nke e chiri na zere, ana m ekele onye ọbụla na-esonyere m, ọkachasị ndị na-alike, na-eshare kwa. Daalụnụ. Achọrọ m ịkụziri unu iwu na-achị ụwa a, ya na nsọ ala ọdịnala, ka uche gị wee n'ihe ọbụla ị na-eme, maka na o nwere nke bụ na nke na-enweghị mgbagharụ, nke nwere ike ibutere abụmọnụ na agbụrụ gị, ụwa ta ụwa gị. Ka ife ọbụla ị na-eme n'ụwa a, ka ị nwee ike kpachapụ anya na ọ bụ ya merụ chi okuke na chi ọmụmụ wee gbaziere nsị ka m kọwara unu, wee gụpụtara unu, na-akụziteburu unu n'oge a, ka ị mata ihe ana na-asọ nsọ. Ihe m na-akụzi abụrọ omenala na ọdịnala, iwu, iwu ana, nsọ ana, ka uche gị wee dị n'ihe ọbụla ị na-eme. Bido na nke mbụ m ga-akụzi n'ụbọchị nke taa. Nke a m na-akụzi bụ ihe bụ ezigbo alụ n'ebe the mother earth nọ, nne ọmụmụ. Ka ị na-anụ onu m, gbaa mbọ like ya ka ndị na-eso gị wee na-afụ, share na ọ dị ewepụ ego. Ịwakwa ndị ọyị ka a na-esonyere na nkụzi m na-akụzi bụ ihe ga-enye gị ndụ, ga-echekwakwa gị, maka na oge anyị nọ na ya nọ, ana m edere wee na-agwa unu na na oge erukwana anyị nwa bụ mmadụ ga-efesi reality, truth, ka unu mata na afọ anyị banyere n'ime ya na ife ga-emekwa, ọnwụ ga-akakwa nkụ, ndị osochi egbu ga na-egbu nke ha, ndị ihe ha mete ga-eme na ha ga-anwụ ga na-anwụkwa. Na ọ bụ ya mere m ji wee na-akụzi nke ị nwee ike tinye nkụzi m n'ọrụ, na nkụzi m na ihe niile dị na ya, ka ị nwee ike na-echekwa onwe gị, na onye ya na chi eso na ihe la-ama mmiri nwekwa n'ife ga-eme ya. Na mbido nkụzi m bụ ihe bụ alụ n'ọdịnala, bụ nsọ ala, iwu ụwa, iwepụ ndụ mmadụ ọ bụla gị kelu, igbu mmadụ, maka na ụfọdụ ejina maka ego asị gị ka a kwụọ ụgwọ ka iwepụ ndụ onye a, ma wa bịa tụọrọ gị asị na ihe dị otu, ihe dị otu, na achọ ka e gbuo onye a, ikwenye. Gị nwa wụ dibịa, gị nwa na ịma ka esi egbu mmadụ, na ịma ka esi eme nke a, achọrọ m ịgwa gị taa na na onye ọbụla gburu mmadụ, ihe esi ewu nnukwu ihe iwepụ ndụ obi, iwepụ ndụ mmadụ na-abụrọ gị nwa keru. Ịmakwa ihe ọ bụ? Nne ọmụmụ bụ aja ana na-asụ ya nsọ, ọ alụ ka ọ wụ n'ebe ọ nọ. The goddess of land na-asụ ya nsọ, ihe ọ wụ abomination ebe ọ nọ. Anwakwana ya anwa. Ihe ọbụla ị na-eme, ekwekwana ka ọbara dị gị n'aka, maka na ọ ga-ebuteru agbụrụ gị ntaramahụhụ nke dị oke egwu. Ka ị mara na nọọ ife dị n'ụwa a anyị na-eme n'ụwa a, ka ọkwa anyị ga-eji wee gbagote na mmụọ, ma ọ bụ ka ọkwa gị ga-eji wee gbadakwa na mmụọ. Ka uche gị dị ya. Tụsasịa nkụzi ma ka ị wee nyere ndị ọzọ aka na ife m na-akụzipụtara ogo bụ nsọ ala, iwu ụwa. Ihe ọbụla ị na-eme, ka uche gị dị ya. Ekwekwana, emekwana ihe ị ga-eji wepụ ndụ mmadụ. Ma ọ bụ ọbara mmadụ adụ gị n'aka, ọ bụ site n'oke ọchịchọ, ọ bụ site n'anya ụfụ. Ka uche gị dị ya, ka ị ghara iwetara agbụrụ gị ntaramahụhụ, maka na ewetara agbụrụ gị ntaramahụhụ, ngụnwa ga-aka wee takarịa afụfụ ahụ. Ka ife ọbụla ị na-eme, ka uche gị dị ya. Ewepụ na ndụ ọbụla gị nwa kelu na-abịa na mmụọ na otu ezinụlọ si wee nwecha, otu a ka o si wee dị na mmụọ, o si na agbụrụ ịnọ na ya nụ. And ihe ebe o si mmụọ na mmadụ na ụwa mmadụ ji wee dị iche bụ na ụwa mmụọ na-eme obe, na-asọpụrụ ihe niile. Ọ dịrọ ka ụwa mmadụ isi ike dị na ihe sọkwara gị na-eme n'ụwa mmụọ. Imejọ mmadụ, ekpe gị ikpe, atụọ gị nga mmụọ. Emetakwana ihe agbụrụ gị ga-eji wee taa afụfụ. Emetakwana ihe nsogbu ga-eji wee bịa na agbụrụ gị. Ekwekwana ka aka gị bisa ọbara, maka na ọ bụrụ na o duo na ahụ, o nwekwara ike agbụrụ gị na mmụọ a na-edisown kwa mmadụ, achụpụ gị na agbụrụ gị na mmụọ. Ka uche gị dị ya na ọkwa ihe onye metara ka ọ ga-eji sie wee buru. Ihe ọbụla ị na-eme, zekwara iwepụ ndụ mmadụ, zekwarụ aka ọbara, maka na ntaramahụhụ na ya nọ onwekwa mgbagharụ na ị ga-ata afụfụ ya. Tụsasịa nkụzi ma ka ife nyere ndị ọzọ aka na nkụzi m bụ nkụzi sitere n'okwuke na nne ọmụmụ. Tinye nkụzi m n'ọrụ, gbara ihe ọbụla bụ iwepụ ndụ mmadụ ga-akpata ọbara mmadụ ga-eji wee dụ gị n'aka ma ọ dụ gị n'isi. Uche gị dị ya. Ihe ọ nakwu oke ọchọ chi zere ya. Daalụ.